nwaanyị ọma nnọọ o. Okay, go tell him oh one 1,000, that 1,000, that 350, 500. It's not 250. Get that big dollar. Get said oh back on the car. This one. The car 250. Yes. Come in up and over that. Get one cable 250. Because I put Mango but I'm not 800 now. 100 naira there me and culture. it's like we agreed you. Come and say gini. You are agreed. Kedu ihe na-akọwa nwa m ọbụrụ na egote m ahịa isi ebe a pụọ pụọ ihe ọbụrụ na ị naghị ego m ahịa ke nke ime na m dịgịrị ibu ma ọ dị ka ị na-akparị m ọsị na ọ gịrị ibu ị na-asị m na m dịgịrị ibu ị na-akpa m gịrị ibu ị na-akpara m nwa nwaanyị m ga-eji kpọta nwa nwaanyị gara akwụkwọ nwa nwaanyị ji ga-esi ka ọ bịa gwa gị ka isi wee chọọ ya ọ bụ na ụmụaka na-akparị mmadụ obere nwa m mụrụ amụ ọ ma na m nwere obere nwa na ya adịghị eti ihe onye nwe onye amụgo onye ga-eme o nwere ntị nọ n'iro na-akparị m na shọp o nwebeghị ụdị ihe na ọ gwabeghị m taa a sị na nna bịa ịkpọ nwa m a sị na nna bịa ịkpọta nwa m nso na stu nwa m mefụchara ego wee zụọ nwa m a ga-eji ilu wit ha nwaanyị gwa bịa ka ị bịa gosi nwaanyị ị gara akwụkwọ n'ụgwọ akwụkwọ na kwụ isi gbagoro nke bịa onye na-akparị na shọp onye na-akparị na shọp dị wit ha ma ọ dị aka Will you keep quiet? Hey! Like a diamond crystal. I am a bombastic. Will you keep quiet? He shot you. Left.